Nwoke, kedu ihe Igbo na-akpọ ya n'asụsụ Igbo? Central Igbo ka ị ga-asụ. Ị sụọ Igbo ndị Nike, ị daa ya. Central Igbo ka ị ga-asụ. Ka ihe bụ male lizard? Lizard n'asụsụ Igbo, Igbo bụ ngwere. Ngwere nwoke, kedu ihe ndị Igbo na-akpọ ya? Ya mba mba ngwere ya. Ị nụnube ya? Oke ngwere ọ ya wa. You be mumu. Ngwere nwoke n'ala Igbo ka a na-akpọ akatikpo. Akatikpo. Male lizard, akatikpo. Central Igbo na-akpọ ya akatikpo. Ngwere ahụ isi ya na-acha mmee mmee, akatikpo bụ afa ya. Minimum n'asụsụ Igbo? Minimum. Minimum. A na-akpọ ya, let me just say, obele ihe. Minimum n'asụsụ Igbo bụ opekata mpe. Ụfọdụ ịdali ya. Ma politics n'asụsụ Igbo bụ ndọrọ ndọrọ ọchịchị. Nye m ofu na ị satara ofu. Ekwe ife ọfịala arụ na public. Gịnị bụ public n'asụsụ Igbo? Nzukọ. Nzukọ, nzukọ. Ụfọdụ ofu. Kedu ihe bụ, kedu onye bụ traditional prime minister n'asụsụ Igbo?